Gị bụ onye Igbo gee m ntị. Kedu etu ị ga-esi gaa n'obodo onye ọzọ nwee ụlọ 20 nwee 20 houses mana n'obodo amụrụ gị ị nweghị ka ma ofu ụlọ? Kedu etu ị ga-esi gaa n'obodo ndị ọzọ nwee different industries mana obodo gị ị nweghị ka ma ofu? Ịgba mbọ na-emepere ndị ọzọ obodo ha mana obodo gị atọwala, obodo gị adịka ebe onweghị onye bi. Ị gaa n'obodo ndị ọzọ na-alụ ụzọ mana ụlọ ebe isi apụta mmiri zo agaghị aga. Ihe dị otu a na-agbawa obi. Ndị Igbo bụ ndị eji ama atụ. Ndị Igbo bụ ndị ama na-agba mbọ. Enweghị ebe ị gara n'ụwa na ị gaghị afụ onye Igbo. Ndị Igbo gbasiri ike. Mana ọtụtụ ihe dị iche iche emeela ndị Igbo adịzie ka ọ bụ ndị a na-eweghachi azụ. Achọrọ m ịgwa gị, gị bụ onye Igbo na-ege m ntị, biko ka akụ gị ruo ụlọ. A sị na a na-ama mma n'ime were abụ ezi. Ị gaghị amacha mma outside. Ime ụlọ gị a na-esi isi. Akụ gị ruo ụlọ. Biko ị na-akpa akụ na-akpanata n'ụlọ wee na-edozi ụlọ gị. Na ọkwa na onye ọsọ chụọrọ na mba o cheta ebe o si. Ọkwa na onye ọsọ chụọrọ o cheta ebe o si. Gị nwakwanụ nwa onye nọ n'ụlọ, ihe ị na-alụ bụ efu obere nwa, efu nwata na-enwelite isi, nwata kpatara akụ ka ọ bịa mezie ebe ya. Gị chọwa ihe ị ga-eme, chọwa atụ elu ị ga-eme ya, chọwa pin ị ga-agba ya, chọwa ọgwụ ị ga-eriri ya ka ị wee gbuo ya. A sị m ajụọ gị, gịnị wụ problem gị? What is the problem? N'ọkwa na unu na-emecha eji adị ka wụ na anaghị anọta n'ụlọ abịa alụ ụlọ. Mmadụ ga-akpatacha akụ ka ọ bịa lụọ ụlọ, ichewu ya ka i gbuo ya. Biko wepụ aka enwe n'ofe bifo ọ ghọọ aka mmadụ.